ka we were arụ asagokwa ma ọzọ bụ na ike na-abata nsogbu adịrọ aṅụla ngwa na nkwụ na-abịa maka na akụkọ ka jikwere eji wee bara nke a bụ nke na-eme n'isi mbido TV oge aṅụle mana ọ bụrụ na ị na-esonye anyị na ọha nta akụkọ anyị na Instagram ị na-efolo anyị nke a jọgburu onwe ya jee na Instagram ifolo anyị ebe ahụ ka inwe ike na-ahụ ihe niile anyị na-eme n'uju ya ijee na Twitter ifolokwa anyị jee na YouTube anyị ihe emume niile ndị ka anyị mere mgbe gara aga ma oge aṅụle ma ọtụtụ ihe emume ndị ọzọ nke na-amasị gị nke a na-egosi n'isi mbido TV ị ga-ahụ ebe mana ka ị ga-esi wee hụ ya bụ ọ bụrụ na ị sọskraịbụ na chanel anyị nke a bụ ka ị ga-esi n'ahịa mgbe jee kịta jee mee ya mana iji gbapụkwa ya ọzọ akụkọ ọzọ dịkwanụ nke gbasara tọkịmaka enwe Bobby mere show ya bụ Man on Fire n'abalị 28 nke ọnwa April ga bụ ụbọchị o mere show ya n'Eko Hotel. Ọtụtụ ndị bịara ịmara ka ọ na-adị comedy show Bobby na-awụ kpọkpọ ya wee mee jokwu gbasara tọkịmaka enwe sị na ka azụ ya dị ama m ihe ọtara m dịka m kwuru ka azụ ya dị ka anyị karịa kịta ka azụ ya dị na o jere mee surgery iji bulite azụ ya. Tọkịmaka enwe wee na-asị na wee pụta na Instagram wee tinye na onye dọkịta ya bụ Gaiman na o metere ọfụma nke mba mana na Bobby gbalịrị iji azụ ya wee mee ihe ọchị mana ọ tọọ ya ọchị na ya nwekwara ya in fact na Bobby adịghị funny nke aka ndị mmadụ wee pụtasị gịnị na ọ bụrụ na ị dị funny ntị na o si na your sense of humor na gị jee work on yourself na ọgụ bụ onye na-adị funny chacha ụfọdụ ndị pụtasị na sadist nke a bụ nke ndị mmadụ na-ekwe na comment section ị mana ihe ọla ị na-eme jiri nwayọọ n'Instagram maka na ọ bụrụ na ikwujọ ha ala ha nọ gị n'azụ ịmụta esi ebi ogo ewere mma ịma ebe mma ya esi bie gị ka ogo mana ka o kwucha ihe obe ihe Bobby kwuru onye kwuru ihe kwuola ihe ndị mmadụ achị ọchị gafere nke a gbasara mana ọ bụrụ na ịbụ onye comedian na-emeju okwu mara onye na-eji emeju okwu mara ma onye ga-etigbunwu gị ma onye ga-etigbu marakwa ka isi eji onye ahụ wee meju okwu ihe gbasara mmadụ maka na ọnwụ mmadụ niile ga-anabata ka isi wee kwuo ya nke a wee wụrụ ndụmọdụ m nwere inye ndị ọbụla comedian ma ọ bụ musician nọ ebe ahụ were nke a tinye n'ọrụ maka na ya bara gị uru mana ka anyị jee obere ezumike ọ bụrụ na anyị bata anaghị anyị na-aga ezumike a ka anyị jee fonu zoro ogene anyị na-abịa ogene ewu na-afụgoro nke asị n'aka zi onye ogene ọ kpọrọ ya ogene ofi chọrọ ijele nwa amamanya bụ Flavor n'abalị a ọ bụrụ echi nọ n'abalị a ka ife niile ya eme mana tupu m eji obere ezumike akọgoro m akọ ndị nke gbasara ndị celebrities ndị ọzọ mana ọ nwere nke na-abata chebiri maka na nke a kpọmkpọm ịma na onye nke na-eme ihe jiri na-akpọ Tonto Dike na kịta ọ na-azazi King Tonto Dike onwe ha anaghị ahụ n'Instagram a King Tonto Dike sị na di ya onye ọ na-alụbu mana tupu m agwa unu nke ahụ ọ pụtara sị na ndị niile na-eme ihe ejije ụmụ nwaanyị na-abụ ndị actresses na ọ bụ ofu ụmụ nwoke ka ha niile na-achị ya na ọ bụ ofu nwoke ka ha na-eruteti mana ha marọ na-abụ ọ bụ na gị na onye nke a na-edeti ndechicha odeti onye nke gị amakwa na o nwere ike ọ na-edeti onye ọ na-edeti onye a ofu mgbe ya wee gwọ ndị actress si unu emezila onye nke a na ọhụrụ m na nke were nụ nwayọ na ọ bụ ọkara gị mma sef ideti onye na-anọrọ na entertainment industry na ọkara gị mma o wee gazikwa n'ihu na-egwu ma a na-agba ya ajụjụ ọnụ si na ihe di ya na-arụwụ chandum na ọchandum na ọ na-eji laptọpụ eme yọtago na ọchandum ka ọ na wee kwuo nke akwụsị ike o si na onwe na ọchandum ka onye a na-eme ịma na ya na di ya ha na-egokwa na egoro moto egokwa ụlọ na edekwara nke a n'aha gị ede nke a n'aha gị ọtụtụ ihe mana nke a bụ nke gbasara anya bụ ihe di na nwunye a na-eti ya maka na ha mezie echi amụ ka ha ga-eji wee meziri mba nsogbu adịrọ mana nke a wee bere ọnwụkwa ihe ọzọ pụtara nụ ga-emekwu mara n'oge aṅụrị mana onye a na-akpọ Pretty Mike na-eme ọpụtawa o jere ọ bịara gị mmemme ọkara gị nwa wee dọọ crowd gị nwa nwee mmemme ọkara gị wee dọọ crowd o jego wedin oyi night bathrobe wee yiri slippers kpọrọ ụmụ agbọghọ wee ji a na-agwara ya flawa nke ikpeazụ na o jiri ndị dịcha mkpirisi ha yicha ụmụ okpenshi kpọrọ ha eburu ọkụ ọ bịara wedin mmadụ wee buru ọkụ wee bata na wedin wee dọrọ attention ya bụ Pretty Mike biko ka ihe na-emezi ya ka ọ pụtara na Instagram wee tinye na ọtụtụ ihe eme na entertainment industry na ha erika mana nke ọ chọrọ ikwu kịta bụ maka ndị video fixing ma wee kpọọ video directors ahụ kpọọ Clarence Peters kpọọ Limited Daily kpọọ Paul Gambit si na ndị vixen na niile na-abịa ụmụ nwaanyị ndị a na-abịa agba egwu na vidio emụta na ndị a niile ha na-eme tupu enye ha roolu ha na-abịa mee Sahe Savannah ọhịa ma ọ bụrụ na ịghọtaghị Sahe Savannah ji onye nọ gị n'akụ ọnwụ na onye m ka ị ga-anụ na eji egbe wee gbagbu nwa mkpi nya ọ sị na ha niile na-eme Sahe Savannah ọkacha ndị a na tupu ha enye gị roolu ndị vixen na mmadụ atọ kpọrọ aha
na ha kacha eme na wee chọpụta dị na ihe Atonto kwuru wee eziokwu maka na ọ sị na ụfọdụ ụmụ nwaanyị ndị a na ha hiri na konye hiri na konye hiri na konye ụfọdụ ha bụcha keza ya na-abụ ụmụ nwoke ndị video directors abụzi Nathaniel yotago ndị a na-ekenu onwe ihe ọzọ keza ya na ndị Nathaniel mana a sị na ndị niile na-eme nke a na ụlọ kwụsị ya kpọọ mmadụ atọ ahụ mana Clarence wee pụta wee sị na anyị mana oyibo a na-asụ na rumors are being carried by ndị ọwụ distributed by and accepted by fools mana nke a bụ iji wee gbara onwe ya Unlimited ele ihe o mere wee pụta na Instagram ya wee kere tọwel tinye ọkpụ n'ọnụ na-atọgbe ede peace na-abụ onye ọ na-ewe ya wee gbuo ya mana ka nchebere ezumike ọ na mbata m ga-anụ akọ ndị ọzọ nji wee bịa na-abịa a na-achịtago ama m na ụfọdụ unu ga-anwụrụ ọchị ka m na-ekwu Kezaya na Nathaniel mana ihe ndị a kwuru na ọha nta akụkọ ka m kwuru nwee ihe ọzọ akọrọ m ihe ọzọ ma ndị biko ka m wee nke adụkwa ndụmọdụ ọ bụrụ na ị chọrọ iwu vidio vixen biko dịka Pretty Mike si na ụfọdụ ha na-emesa he Savannah ụfọdụ bụ Kezaya ma ndị Nathaniel ha mara onwe gị jide onwe gị were nwayọọ nwayọọ ụfọdụ unu ga-achọ vidio vixen taa ka ahụ gị na music video niile echi were nwayọọ maka na onye na-achọ ihe n'ọkụ nkwa ihe na-ese mana o ji nwayọọ agaghị emerụ ahụ nke bụ eziokwu mana nke a wee bụrụ ya mana onye nke na-eme ihe a m na-emekwa anya bụ presenting na TV mana redio a na-akpọ ya Yo Steve ọnụ nwafọ ọkụ gbara n'ụlọ ya ọ bụrụ na ọkụ gbachara ụlọ ihe mana ọkụ a bidoro na AC ebido na agba gbatụcha ụfọdụ ihe ndị dị mkpa n'ụlọ mana Chineke merebe ndị agbata obi gbakọtara aka ọnụ nnọọ wee gbanyụọ ọkụ a mana nke ezi ihe kpatara ihe ọkụ ọgbụgba ọ bụ na AC ahapụrụ ya maka na ihe bụ oge ọ na-eje ọrụ n'ụtụ ọ na ogo n'ụzọ ọ bụzi na o nwere onye nọ n'ụlọ ka ọ bụ onye nọ n'ụlọ AC wee dịrị ọ na ya marọ mana ihe ọ bụla ị na-eme biko tupu ị pụọ n'ụlọ gbanyụsịa ihe niile bụ ọkụ ọ bụrụ na onye nọ n'ụlọ gbanyụọ ihe niile bụ ọkụ biko ka e wee ghara ị na-anụ ụdị akụkọ ndị nke a wee were ya mana o nwere ihe na-eme ihe ejije mgbe gara aga o wee nọgide nnọọ ụfọdụ ihe klip ndị o mere wee pụtacha na ọha nta akụkọ ebe a sị you an EP ya na ịbụ enemy of progress get out of here ụmụ Mr. Francis Odega o mechara 50 Cent posticha ya na Instagram ya get out of here man nke na-ewuzi kịta bụ na nwoke a na-eti nwunye ya gwogwo o nwere vidio pụta na Instagram nwa ya nwaanyị na-ayọ maka ụgwọ akwụkwọ ya na mpe ya na-eti mme ya ihe iwe n'anya ọ tụpụtachara ya na ihe onyonyo ahụ na vidio ahụ tụpụtara nwunye ya akwa ya si na ya na nwanne nwunye ya na-asị ya na ịmara ya mma sị ya na ọ ga-ama ya mma ọ na-osi ebe a pụọ ma ha na-abụ na ọ ga-amakwu nwanne nwunye ya ma anya ka ihe na-akpatazi nke a biko ọ bụ nọ frustration ka ọ bụ depression ka ọ bụ oke ma ike ihe o nwere ike ịwụ bito onye a na-akọ na-aga na asị na nwoke a na nwe ndị bi na ya dị ha na-edina ọtụtụ ihe dị iche iche ha na-eme biko mewe n'anya ndị maka na ị na-ene ihe ejije dịka Nollywood ọ dịka nnọọ ka nwoke na art film mana ihe bụ ihe na-eme n'ihe ọ bụrụ ihe bụ ihe na-eme na famili ya ma biko mewe n'anya ndị niile na-eme ihe ejije biko were nụ nwayọọ biko ụfọdụ akụkọ ndị a na-akụkọ na film ọ na-emekwa na-eme o wee bụrụ skwa ndị a na-emepụta ihe ejije a ka ọ na-emezi na ndụ ha biko mgbe na-aya unu ọ bụrụ iwu nwoke were nwayọọ ihe ọ bụla ọ bụghị gị na nwunye gị na ụmụ gị ga-esetụlụ ọfụma ọ bụzi nke na-akụ nwaanyị ihe ọ bụrụ iwu nwoke na-akụ nwaanyị ihe kwụsị ya ọ bụkwa na ebu nwaanyị na-akụ nwoke ihe na-abụ ị na-akụ di gị ihe ka m kwuo ya kịta ọ bụrụ na ibu di na-akụ nwunye gị ihe kwụsị ya na ọ dịrọ mma were iwu nwunye na-akụ di gị ihe kwụsị ya na ọ dịrọ mma biko ọ gaghị eme ka obodo ya gaa n'iru mana dịka na-esi ekwu mgbe niile ọ bụrụ na ị ga-aṅụ mmanya akwala ụgbọala ọ bụrụ na ị ga-akwụ ụgbọala aṅụla mmanya maka na ndị be gị na-eche gị maka na ọ bụrụ na ịlọta nsogbu ya agaghị ebewe akwa